ndị be anyị Igbo anyị abịa Igbo class world. This is onye classic march ụmụnne life ihe life na-eme n'elu ụwa onye mụta ọ na-ebe onye amụtara ọ na-ebe n'ofu nwa mee papịa kokokokoko maka gịnị ọ na-edisturb ya ime oyi nwoke ya na oyi ya nwoke wee kpakọ alụ wee mefuo papịa n'aja. Ndị be anyị ka anyị dịkwa na careful. Agwụ nọkwa n'akịlịka especially na mba western world. So kedu ihe anyị ga na-eme? Anyị ama akwa gbakọtabakwa ka unu tụba alụ kedu nke a ga-eme rapụ ibi kedu ka akụkọ asị ewee sị na ọkwa obele nwa ọdụ arụ 16 o wee bụ na ọ nara anata n'oge ọ na-eri enyi ya bụ oyi nwoke ya na oyi ya nwoke gidi ọkwa nwa ka gụcha sekọndịrị asị na o bidolu ihe a since ya bụ since ọ dị 12 years ka o bidolu. So papi ya na-awụ ọnụ ya ọ nara ekwe asịzi ya na papi ya na-esoghelizi ya. Papi ya sị na nwa ya yara ana n'iyi na ọ ga na-esogheli ya na-edisturb nwa a sị na o nwee mgbe ọchị kọmiti nya ịkwụ ụdọ nya ịma na o nwee ka ndị ọcha si akwụ ụdọ. Ụfọdụ na-ejili mma gbuo onwefa, ụfọdụ na-eweli apado onwefa, ụfọdụ na-esi n'elu ụlọ mmatụ maka gịnị fadi kolomental for love nya fadi kolomental for love na-egekwe na ntị gbakọtani. So wee bụrụ ya Chineke ewee sị na ya na oyi ya nwoke nya akpa ya papịa na-eme gịnị na-enyefa nsogbu na ọ chọrọ ka fadi happy na ọ dịkwa happy nke ya na mama fadi happy mana ọ chọọzi ka ọ dị happy. Asị na papịa na-esoghelie maka ọ na-anata late. Papịa dị worried na ọ mara ụdị otu nwa ya na-eso nwa ya osozikwu n'otu ọ mara nwa ya na-azị ego ya ntị so asị na-agbasa akwụkwọ papịa eje na geeti ụlọ akwụkwọ fakwụlụ ọ sị na o nweta gị nweta n'one nya bụ o je na geeti ụlọ akwụkwọ fakwụlụ wee kụgọ wee zo ozugbo apụta nwa ya na ụmụ nwaanyị bịa nara anyị nọ ofu oyi ya nwoke ahụ ya na ya nọkwa na the same class ba wee dị kolomental madly in love. So asị na ọfa na-apụtara afọ ejide aka fa anara atụpụla onye ọzọ ọnụ ma nwoke ma nwaanyị fa bịara afọ ejide aka na-aga o wee luo papa fa wee bịa wee fụ nwa ya nwaanyị ebe o jide nke nwoke aka na-aga o wee na-esofa n'azụ n'ime na ọ na-esofa n'azụ o wee na-evidofa ọ na-evidotezifa fa gatikwela aka fa na-aga nnọọ fa na-edi anya n'azụ nke bụ na n'ihe ahụ kochiche efe anya fa na-azụkwa eme ifele ejide aka ịma ndị ọcha nya fanọlụ mmadụ in love fa nwee ike pụta n'ụzọ makụọ na-esusu onwefe ọnụ. Anyị na-afụlidi ya mfu nsị ha ihe nke ahụ unu echezikwu ka unu baa unu adịzina na-eyi mmadụ egwu na kọrọptụ ma ụmụaka na-aga n'ụzọ ma ihe nkwe n'aka ezugo ma ọ bụ mbiọma ọ bụ ozi ndị na-ata nsusu na main road. Asịzịa na nwa ya nwaanyị ahụ jide aka ya na oyi ya nwoke ahụ na-aga papa na-esofa n'azụ solidefa n'azụ fa wee baa moto fa baa bọọsụ papa fa wee solu baa bọọsụ ahụ n'ime na fa baa bọọsụ ahụ papa wee jee konfrọntụọ nke nwoke wee sị ya iji kpọrọ nwa m nwaanyị nnọọ na nkịtị ị nara abịa ka ikwuo n'oge nwa na jie ka anyị mara gị ịpụta ị na-ezogheli kedu ihe ọ bụ nwa m a na-azị ege m ntị sọsọ ihe ikwuzi ka ọ na-ege ntị ọ dị mma. Nwa ya wee sị kedu onye na-acha atịkwa Uju please help me with sewing machine. Uju oke nwere onye goolu sewing machine goolu na ya kpọọ ya ka unu goo n'ime sewing machine o tegokwe n'ọyọba ihe nka. So ụmụnne gbakọtaba na unu bịa na-eklik like na-ashia na kọmentị maka ihe a na-akpọ critical amara ihe a ga-eme unu afụghị ihe eji si ka a na-eme community center
oge ememe onye Igbo be anyị oge ememe onye Igbo be anyị maka okwunufụrụ asụsụ Igbo anyị anara asụrụ ụmụaka anyị ma ọ bụ ịbụfe afọ Igbo ọ na-emefafe ikupụ na chen nyafe aga very wide gaa very far nyafe anara anọ nso fa anaghịzi ama na fa bụ ndị Igbo ịma na itinyeghị nwa gị isi ofu ebe nya mmebezi ihe sọrọ ya ihe na-ejidete nwunye so ụfọdụ na-ejisi ike tinye nwa fa isi n'ụka ma ọ bụ itinye nwa gị isi na kọlchọ gị ọtụtụ ndị nọ na UK ma ebe niile fa na-etinye ụmụ fa isi aịda n'ụka ma ọ na kọlchọ ebe ahụ ka fa na-ebido na-ayị ọyị ịma na ndị a jelu na skuulu jee rịpọtụ si na onye na-emebi nwa fa ndị skuulu ege-ekwene ntị ịma na ndị skuulu na-akụzichekwu ihe niile unu yikwele rembut mee nke nwa mee nke ịmara mgbe ọ bịa na reception ka ọ complain godi nata email o ji ga-ede ihe onye reception nwaanyị nọ ebe ahụ wee sị ya ịmakwa na mụ na onwe m ị na-akọsala ihe ebido m oyi nke m na 13 mana ihe m ebu na ana m ege papa m ntị ana m anata n'oge mana ebido m oyi na 13 years so ịkọ na ihe ahụ ị na-akọ nya ihe ị na-akọ ga-etinyekwa gị na nsogbu so ọ bụ ihe ọ gwara papa nwa ahụ papa nwa ege ekwentị ọ na-agakwa chekwelu na 1 minute chee na 1 minute ka m bịa ka ihe na-emezi eme yes ụmụnne na-egekwe na akụkọ so asị okwu onye ọbịa ịkọsala onye ojii amụrụ ya n'obodo so onye na-arụ na reception o were iwe jee ebe ahụ wee sifa na ihe na-eme na nwa ya nwaanyị na-ayị ọyị ya na ọyị ya nwoke na nwa ya na-azụ ego ya ntị na ọ chọọ ịbịa rịpọtụ o si anyị na rịpọtụ ka onye na ị ga-etinyekwa onwe gị na nsogbu ka ị wee fụ a na-akụzitelife ọdụ ọdịfa ịma na ọ bụrụ na ala Igbo etinye mkpusi ha obele nwa na-eme ihe niile a na-akpa mkpamkpa ya na onwe ya sidili na ya na onwe ya dị 13 wee na-eme ọyị nwoke ọkwa onye nọ na reception na-agwazi papa nwa wee nabakwa wee sị na ọ ma ihe ọ ga-eme o setego foto zukọ nwa ya nwaanyị si ya esetego ngị foto as evidence na-enye ka ị mara ihe ị na-eme gị jos nganata jesi oyi gị nwoke ahụ na ịchọ ọzọ achọrọ m ka ị na-ayị ọyị ihe ọbụla ị chọrọ na mma enye gị nwa ya ahụ si ya ị chọrọ nnọọ ka ndị hapi ị chọrọ nnọọ ka ndị hapi mgbe niile ị na-adị hapi mana ị chọrọ ka ndị hapi papa ya wee na-apọnishi ọpọnishi niile ahụ ọ na-emekwa ihe ọ na-eme papa ya emekwe papa ya agbasa akwụkwọ papa ya ejekwe chebili si na mama ya na-aga eme o jikwe nwayọ na-agwa nwa ya okwu na-adụ ya ndụmọdụ mana papa na-eme wowowowowowo na-apịa ịtalị ụfọdụ ọkụbacha anya arụ ọ na-emekwa ihe ọ na-eme o kwere akwụsị so ọ sị na one day o je nnọọ kwụkwala ebe ahụ na geeti a na-agbasa akwụkwọ o jekwekwula ebe ahụ ya ka o luzi oyi nwoke na nwa ya jidekwa aka na-ana the same school na-abakwa ebe nwa na branch o chụlụfa na-aga ebe ahụ o tinye mkpu na-esofa n'azụ si fa kwụsị ọkwanye ya o wee bịa wee pụchalịa fon ọ pụchaziala ya fon pụchakwalụ ma nke nwoke wee malite nke nwoke anya si ya ihe m na-agwa gị sinsi ikwere akwụsị eme ịkpọrọ nwa m na-aga ebe ma amara ama kedu ebe unu na-aga n'ụzọ ụna kedu ebe unu na-aga ihe a ka o mechie wee pụchatacha afa fon asịzi ya na ọkwana ya ka emelu ya na nwa ya wee kpakọ n'afịkọ ọkwana ya ka a si na-eme wee kpebe wee nyekwepa fon papa nwa ekwere ezu ike na-esogeli nwa ya fa wee kpakọ si na papa ekwere ka anyị dị happy anyị ga-ama ihe anyị melie ka anyị kpaa anyị anya ka ọ gaba obodo afụdebe ịma na ya ka a na-eme ya ọkwụ ụmụ obele nwa 16 years wee kpaa ya nwoke kpaa ya anya o wee gaba obodo afụdebe maka gịnị ọ na-esogeli ụmụ ya somsom ọkwanye ya akpọ wee fịọ a na-ebe ọkwanye ya ka akwachazi nwoke a o tegokwa aka amara na ọnwụ ya nwaanyị kpaa yiri ya nya na ọyị ya nwoke ka fa wee dị happy dị free wee na-aga nwa ya na-akụ anya gbam mbọsị ahụ ibie niile na-ebe akwa nke nwaanyị ahụ obere akwa asị na obere akwa
nya ka apụta ọ na-emesizi ike na-ekopụ na chen papa na ozi na-abasị mba ike mama bidozie na-abasị mba ike na-agwa nwa ya na-eti mkpu ụfọdụ o jebe ọlụ abalị ya na oyi ya nwoke abata na-apati ọkwana ya ka o bidozi basịbe mba ike na-ere eke na-ahagbu nwa ya nwaanyị ahụ wee sị ihe anyị na-eme imeketi ya ọ dịghị ka ọ dị nne ya imeketi ya ọ dịghị ka ọ dị nne ya mama ya wee sị kedu ihe bụ imeketi ya ọ dịghị ka ọ dị nna gị na ị ga-akọwa ya mma o si ya na ọgwa gị ihe ọ gwara ya ụkwana ya mama ya wee ring ya ndị eke gara wee sisi bịa kpụrụ nwa ka ọ kọwa ihe ọfụma o nwere ihe okwu ọ ya akọwa ọfụma fa wee kpụrụ ya n'ike bịa kpụrụ ya wee si ya kedu ihe bụ omeketa ihe ọ dị ya ka ọ dị nne ọkwana ya fa wee tọchọbịa o wee kwuo a sị ya na ọ ga-ekwulili ihe bụ ka ọ dị ya ka ọ dị nne ya o wee kwuo nye ịma mkpu wee ghaa isi ya akwụkwọ wee bidokwe n'isi ọzọ nwa kịta na ụlọ mkpọrọ ka ọ nọzi na-esiri ọdụ n'imi nwa nwaanyị amachacha mma wee topụ ogo wee mebie onwe ya n'ụdị wee na nna ya n'iyi na a na-apụ obodo oyibo a na-eme oyi a na-eme ịma ka ndị ọcha si eme brain fadizi ka nke ndị ọcha ibin onwe ndị ọcha na-aga imere ka ọ dị happy ọkpa anyị onwe ọkpa anyị kwado ụfọdụ na-akpa anyị so onwe so ebe o tinyere onye isi ome ụfọdụ na-abụ o merụọ onwe ya arụ ụfọdụ esi n'elu ụlọ elu ligochiche rapụ onwe ya aka dee leta daa na ifugie ụfọdụ na-eme onye a nwere lọk ọkwa ihe onye jeta ọ na-afụ nwekwe ndị na-eme mma na ojidesie nwa gị ike itinye ya n'ekpele ọkwa ya mmadụ amala ihe ọ ga-eme asị na ọ bụ kọlchọ na-etonyite anaghị oyi nsị ihe ọ bụzi iwu asị na ọ bụ ọkwa iwu na o nwekwe ndị anara anyị na-esokwe mamafa na-eme ọfụma na mmanye mamafa isi na-abụ na-eme ihe mamafa sisi mee ụfọdụ si ka edujebe ụmụazị na katọlik chọọchị kapanye aka wee nedu ụmụaka anya asị na ụfọdụ idujebe ụmụaka na katọlik skuul fa chọkwara imebi fa ga-emebili ọ bụ Chukwu na-azụ ụmụaka na ọ bụrụ ka isi wee mee na ọ bụ Chukwu mana ị ga na-adị ọlụ gị ị na-ayọkwa Chukwu ifu gị nke onye jekwute o jeli n'elu ụwa nwere onye ma ihe ọ ga-ezu n'elu ụwa ihe a na-afụ n'elu ụwa jọgburu udene masị gbuo nkahụ agwụ nọkwana n'akịrị ka ndị be anyị ọbịa ka anyị jisisi onye mụta nwa ya bụ onye afọ Igbo kụzieli Igbo ma enye ka ọ dị kọlchọ dị ka ọ na-amata ihe ndị ọzọ na-emechi ụmụfa fadịcha kọlchọ dị ịmago na-asụ asụsụ befa na ịmago na-amata ndị fabụ na-akpakwa agwa ka ndị befa fanara akpa agwa ka ndị mba ọzọ ịrapụ nwa gị ịnara etinye isi ofu ebe ọkpara agwa si ụzọ ọzọ ọbịa ka m ji ebe na-ebe maka kọlchọ anyị ma asụsụ anyị unu bịa unu dịka unu alaikara mana ụmụ ihe m fụrụ ya ndị ọcha na-asọpọtụ ya na-asị onye ọbụla kụzielu nwa ya language ya tupu English bụ sekọnd bụọ nwa gị afa bụ unu ka ọ mata onye ebe ọ bụ ka ọ ghara ịdị nya fefu ifugo ihe ajọgbu udene masị gbuo nka ọ dịrọ mmụọ ọkụkọ mana ọnụ ka eji akụ ya ifugi enwee ka ọ dị ọ jọrọ ezigbo njọ ọkwa enwe mgbe nsikwa ka emeghe kọmuniti senta Igbo Class World anyị meghee kọmuniti senta ebe ụmụaka ga-eje na-agbakọ ịma onye ọ na-eso ọ bụrụ onye Igbo ọ ga-aka mma ịrapụzikwa ofe fa mmebe ịghọtago nke bụ akpalịsị ụzọ ọzọ wee gatie aka maka ndị ọzọ niile ma ndị kọntrị niile nya tribe niile na-eme mitin dulu ụmụfa a sịrị na eju na-ekpulu ọkpụrụ nkulinko abịa dulu ụmụfa like this fa abịa ebe ahụ ka fa ga-anọ na-eme oyi na-afụkọlịta ekene m unu ndị be anyị ka ọ dị na mgbe ọzọ unu tinye aka na shia bọtịn ka ndị na-amara amalị ndeewo.